this age and times comes great ideas, sweet memories, new techniques, untold stories about Africa and the world at large. Guess what? The new age brings on board a brand name in broadcasting technology. Introducing Age Television. At Age Television, we serve you with professionalism in news and event coverage, live streaming, documentaries, artist management, video and photography, social media management, and lots more. For inquiries, call us on +27 061 773 9628 or 027 064 543 0136. You can also send us WhatsApp messages on 078 229 4593. YouTube HTV/Durban. Tweet us at HTV Durban. Facebook at HTV Durban. Instagram at HTV.Durban. Email us at htvdurban@gmail.com. Visit our website on www.htv.co.za. Age Television, celebrating the uncelebrated. Igbo kwenu ụmụ Igbo n'ala South Africa gbaa gburugburu kwezuonu asị m ihe ọma mere onye ya mekwara ibe ya ndụ mmiri ndụ azụ abịakwa m n'ọzọ afa m bụ Maazị Tobechukwu Udoye abịara m iwetara unu ihe omume nke anyị na-akpọ Igbo bụ Ugo ebe isi anụ onu anyị bụ n'ụlọ ọrụ anyị ka a na-akpọ HTV na ngalaba Durban, South Africa. Na nke ụbọchị tata anyị ga-eneba anya n'ihe omume nke a na-akpọ ụtọ asụsụ Igbo nakwa omenala eji mara ndị Igbo n'ala South Africa. Na nke ụbọchị taa maka na asị na ọ na-eme ofe dị mma ụtara dị mma akpịrị nọrọ ụtara ekwerebe egwu ndị be anyị ngwa chebirizie anyị ka ị gee ntị maka na ọ dị mma ineba anya n'ihe gbasara ndị Igbo. Ekenekwe m Igbo ekene m unu anyị abịakwa ọzọ afa m bụ Maazị Tobechukwu Udoye abịakwana m iwetara m unu ihe omume nke anyị na-akpọ Igbo bụ Ugo. Ọ bụ n'ụlọ anyị ụlọ ọrụ nke a na-akpọ HTV nke dị na ngalaba Durban ka anyị si ewetara ụnụ ya nke ụbọchị tata anyị ga-eneba nnọọ anya ihe gbasara ọha na eze ndị Igbo. Onye mụ na ya nọkwa na nke ụbọchị taa n'itinye bụ okwu ọnụ bụ Maazị Oliver Ifeanyi Chukwugwu bụ onye isi oche ọha na eze ndị Igbo na ngalaba Durban. Maazị biko kenela anyị ụmụ Igbo bụ ndị na-ene n'ihe onyonyo a. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwezuonu. Ọkụ si mee ya adịrị Igbo mma afọ nkwọ eke orie in Jesus name. Otu aka ọ si dị nwanne m biko kọwara anyị afa gị ihe a na-etu gị kọwara anyị ka ndị Igbo chọ ka a mara onye bụ ọfụma ma baa gị ime. Nwanne m nwoke tupu ma amalite ikwu afa m Tochukwu Igbo bụ ofu. Otu aka ọ dị afọ eturu m ka a na-etu m afọ ahụ ma Chief Oliver Ifeanyi Chukwugwu Owele ndị Igbo akachie one of Igbo land. Ọmụwa bụ onye isi oche na-achịkọta ndị be anyị. Ịma na ihe na-adị na ịnọrọ n'ọchịchị ọ dịka onye ahụ nọ n'isi oche mba ọgwụ na-agba ụdị ọmụ na-agbanye ndị Igbo niile nọ na KZN odibo ebe asị m nje asị m zaa nke a nzaa nke a asị m kwuo nke a kwuo nke a na the whole KZN na South Africa. Anyị ekene gị onye isi oche onu gị na-atọ ka mmanụ aṅụ. Tupu anyị aga n'ilu ọ ga-amasị m ma anyị gọọ ọjị maka na ndị Igbo ka anyị bụ onweghị ha na-eme n'ala Igbo ma ọ bụ na ọjị eso biko onye isi oche asị ọjị eze dị eze n'aka. Biko daalụ Tochukwu na ndị otu gị mbụ ndị HTV. Biko ịma na omenala Igbo bụ ofu. A na-awa ọjị n'ala Igbo nọ ndị Agụukwu Nri na Anambra steeti na-awa ọjị mana ebe ọ bụ na ndị Agụukwu Nri anọghị ebe a mma narụ ikike ka m wa ọjị a. Echekwa m na Chief Christian Nnaruo nya ọkụrụ Agbadi ọ bụ na ọ nọ ebe a na ọ nara m ọjị awa mana otu osi na dị mma awa ọjị a. Biko Igbo niile n'ebe ọbụla unu nọ biko eche m n'ọjị a n'iru na-eche Chineke ọjị a n'iru na ọ ya adịrị anyị niile mma afọ ọ ya adịrị Igbo niile mma nkwọ ọ ya adịrị anyị mma eke dịrị anyị mma orie
ihe akụ ihe nwe ise ụmụaka anyị zụcha ụmụaka anyị megị azụ anyị ise ihe anyị ji enweta ego n'obodo a Chineke ka ọ ghara ịkọ n'anyị ala Igbo ka ọ ghara ịkọ n'anyị biko ndị Abia steeti unu bịa were ọjị ndị Anambra steeti unu bịa were ọjị ise ndị Imo steeti unu were ọjị Ebonyi steeti ọjị abịanụ Enugu steeti bụ ebe m si ọjị abịanụ Rivers steeti ọjị abịanụ Delta steeti unu bịa were ọjị ọjị a anyị ata ọjị a tata agam n'iru tata ịdị n'otu in Jesus name. Otu a ka ọ dị anyị ekene gị Maazị Ifeanyị Chukwugwu ka ngwazi ọjị a ịma na ala Igbo na ọgụma ịwazi ọjị a mụnwa bụ oke ka ngwazi ọjị a ka eme omenala ka o teso ka mara na ọjị gbara ọjị agbakwenye nọ ihe m na-ekwu ọ daa n'ihe Igbo na-ada ọ daa afọ daa nkwọ daa eke daa orie ịfụ na aka Chukwu dị ya aka Chukwu dị n'ihe anyị na-eme ekene dị Chineke ekene dịrị Olisa biko ụmụ Igbo biko nụ ndị agụkwu nri biko na-ewe m na ọjị na-eme na ọya dị anyị mma in Jesus name. Emem otu a ka ọ dịkwa ma atakwuo ọjị maka na anya fụrụ ya ma ọjị ya ata ọjị anyị bụ ndị Igbo anyị ga-agabakwa n'iru na ihe anyị ji were bịa maka ụbọchị nke taa onye isi oche biko enwere ọtụtụ ajụjụ ndị Igbo nọ na ala mpaghara Durban na-achọ ka ha jụọ gị bụ onye isi oche si ka a mara ka ịkọwatụrụ anyị bụ ndị Igbo maka na ọ na-agbagwoju anyị anya kedu ihe bụ ọhaneze ndị Igbo kọwatụrụ anyị ọhaneze ndị Igbo kedu ihe ha na-alụ kedu ọrụ ha nwanne nwoke ọhaneze onye ahụ dị mouthpiece ndị Igbo o bidoro na be anyị ebe si bịa na Naịjirịa ọrụ ọhaneze bụ ikpokwute ndị Igbo niile ndị Igbo adị n'ofu ihe ọbụla ha na-eme ejikwa aka ọnụ na-eme ihe ahụ ezigbo omume na-apụta ezigbo ihe na-apụta ka e bidoro ya na be anyị na-eghechi anya ọfụmasị n'eziokwu otu esi eme na be anyị ka a ga-eme gịnị ka ebidokwa ya n'obodo a onye a kpatara na anyị si ka ebido ọhaneze n'ebe a ekene nga onye isi oche dịka ị na-ekwu na ebidoro ọhaneze na be anyị achọkwara m ka m jụọ gị ọzọ ọhaneze nke dị na be anyị na nke dị n'obodo a ha na-emekọta ọnụ ha nwere otu ihe jikọtara ha ọnụ ha na-akparịta ụka dịka ngalaba dị na be anyị na nke dị n'ebe a biko kọwatụrụ ụmụ Igbo ka ha ghọta nwanne m nwoke ịma na dịka m si ekwu na mbụ Igbo bụ ofu omenala bụ ofu ọhaneze nke a na-eme na be anyị na nke a na-eme n'obodo a ofu na arọpụtara prọfesọ Obiọzọ bụ the national onye isi oche ọhaneze gbara gburugburu ndị be anyị nọ n'obodo a jekwere nọchite anyị ebe ahụ na Nike Lake ya bụ nrọpụta ọ gara nke ọma kpata m ji agwa gị gị na ihe niile a na-eme mana be anyị na nke a na-eme n'obodo a n'ofu ka ọ bụ ọhaneze bụ ofu ọrụ ahụ a na-arụ na be anyị ka anyị na-arụkwa ebe a na-ejikwute ndị Igbo ọnụ anyị na-aga n'iru anyị ekenekwa gị onye isi oche achọrọ m ka m mara onwere otu esi abanye ya bụ otu ọhaneze bụ onye Igbo nwa afọ Igbo ọbụla nọ n'obodo a o nwere otu a ga-esi abanye ọ bụrụ na ị chọrọ ka ịbanye bụrụ onye otu ọ soro n'ihe a na-eme n'obodo bụ otu jikọtara ọhaneze ndị Igbo onwere ụgwọ a na-akwụ ma onwe ka esi abanye ya kọwatara ụmụ Igbo ka ha ma maka onwe ndị chọrọ ịbata ma ha ma ka esi aba asị ma nwere ka a na-enwe ebe a na-etolu ka e wee banye kọwara anyị ka anyị ghọta daalụ nwanne nwoke Tochukwu ịma na nlegharị anya na otu esi jikọọ ọhaneze na be anyị emere ndị steeti nke a mpaghara nke a weta mmadụ ole mpaghara nke a weta mmadụ ole mpaghara nke a weta mmadụ ole mpaghara nke a weta mmadụ ole
Ando mmadụ onye ahụ niile wetara bụ ihe eji megịnị wee kpokọọ wee fikọọ ọha na eze ọ na-aga n'ihu anyị bịakwa n'obodo a nlecha anya si ọ bụ na Enugu steeti wete mmadụ one Abia steeti wete mmadụ one Ebonyi steeti wete mmadụ one na mpaghara 7 ejiri wee guzobe ọha na eze otu a ka esi bido ọha na eze ahụ mana o nwere ihe ọzọ dị n'ime okwu ị na-ekwu maka anyị nechere anya na o nwere laka ihe ngwa agha maka ndị agha okwu nri o nwere ndị bụ na ọ bụ na ha anọghọ na omenala ihe a na-eme ama gịnị adịghị isi o nwere ndị a na-agụta si anya nọọ iwu na ha ji eme gịnị abịada ebe ahụ otu a ka o si dị anyị ekenekwe gị ka anyị bezie na mpaghara KwaZulu Natal bụ ebe anyị nọ anyị nwere ọtụtụ ajụjụ anyị chọkwa ka anyị jụọ gị dịka onye isi oche nke ndị ọhaneze ndị Igbo anyị chọrọ ịma aha one ka ọhaneze ndị Igbo nọgoro na Durban, South Africa aha one ka unu nọgoro ọ dị m amasị asị mmasị gị dat na ọhaneze anọ na afọ 10 ma ọ karịa na KwaZulu Natal mana mgbe ahụ ebidoro ọ bụghị mgbe otu esi eme ya mgbe ahụ ka esi emezi kịta maka na ihe dị iche bụ na ndị be anyị bidoziri dọrọ anyị aka na ntị si anyị biko na anyị ewere usoro eji eme ọhaneze na be anyị were mebe nke a na-eme ebe a ka ihe niile a na-eme ka ọ na-eme gịnị ka ọ na-aga n'usoro ya anyị abịazịa nke ahụ ụdị usoro ndị ahụ ji eme nke ha anyị nwere je were ofu ihe jechie ebe ahụ mee ya ka ọ dị mma dịka usoro ezi ndị mụrụ anyị na be anyị si gwa anyị wee na-emezi ebe a mgbe ahụ m na-akọrọ gị ha Chief Patrick Chigbo ha eze ọhamadike eze na ọhamadike ọhamasobidie Chief Mike Enebechi Balogu ọhamasobidie Ugochukwu Nnadi Brown Ikeọha Ọfụmbaise ngwongwo na ngwongwo na Oji River Oluchukwu Onyegharu Chief Ben Okoli Chief Emeka ndị Maloke kedu ndị m ya agụ ndị a bụ ndị merụ bidoro ọhaneze ahụ si oke ka ebido ọhaneze ahụ mgbe a bidozi ọhaneze ahụ fụ na ihe a na-eme na ọ na-agazi ejizi nwayọ tụzie ntị na ana wee jụja ndị mụrụ anyị asa anyị si na usoro a wee mebe detin ka o mee gịnị ka ọ bara onye ọbụla ụta ka esi bido anyị ekene gị maazị anyị ekene gị dịka m kwuru na mbụ onu gị na-atọ ka mmanụ aṅụ ya mụ ọkwa anyị nọ n'ime ọkwa o kwesịrị gị ekwesịrị asọ na afụ dị mkpa afụ ogologo ime ya anyị ekene gị achọrọ m ka m mara kedu ihe bụ ọlụ ọhaneze ndị Igbo na Durban kedu ihe bụ ọlụ ọhaneze ndị Igbo nwanne m nwoke ịma na mgbe gboo nwoke tozie ịnụ nwaanyị o jighị ego ndị mụrụ ya ụmụnne ya atọrọ ya ego n'ya nwaanyị eziokwu mgbe gboo nwoke dị na nwunye nwanne nwoke ọ harụkọ ọrụ a na-achụpụ ya the judicial system ndị mgbe gboo na kịta ọ bụghị ofu asị ebe ọ bụ na anyị nọzi n'obodo ndị ọzọ anyị kwesịrị ime gịnị ịdị n'otu ọ bụ na m fụ mgba nta a na-eje nta mụ na gị gbata nta eke enyi ya ka nwanne ihe ọ bụla anyị fụrụ anyị na-eme ka ibe anyị si eme ihe na ebe anyị nọ kịta na-ekwu ihe onyonyo a anaghị ekwu mmadụ dịka mụ na gị nwee ebe a asị oke na ihe a ji eme bụ ka anyị ji ejikọ aka ọnụ na anya ọnwa mmiri ọnụ ọgba ọfụfụ ma ihe anyị na-eme mana iji okwu mana okwu ọnụ ọnya bụ isiokwu ka anyị mee gịnị ka dị n'otu na-achụ ihe anyị bịa n'obodo a onye egbune nwanne ya egbeberu ugoberu nke siri ibere eko ebekwana gosi ebe ọ ya ebu nke akwa na ya maka na nwere gị nwụọ na ọkwa gị ma bụ ihe nwụrụ ihe egosi ebe ọ ya ebi
anyị ekene gị achọrọ m ka m mara kedu atụmatụ ụnụ ndị ọhaneze na-atụ iji na-akwado ọdịnala na asụsụ Igbo na omenala Igbo na ala Durban, South Africa. Kedu atụmatụ ụnụ na-eme, kedu ihe mmemme ụnụ na-emegasị iji wee na-akwado asụsụ Igbo n'ime ka asụsụ Igbo wee ghara ịda mmiri n'obodo anyị nọ n'ime ya? Biko kọwatụrụ ndị be anyị. Daalụ nwanne m nwoke. Ịma na dịka okwu m si dị 2019 ka e bidoro ọ bụ na anyị chọọ ịwa ji a na-awa ji ụmụaka anyị ji apụta gbara anyị egwu na Igbo. Ụmụnne anyị dị na mpaghara anyị edobe iko iko asọmpi fụ ndị obi ha ọ bụrụ na onye ọna ji ego nwere mmụọ iri ego. O nwere ndị na-enwe mmụọ iri ego ma ha ji ego ma ha ejiri ego. Ndị ahụ debere anyị iko asọmpi agbazuo ya, ndị meriri eburu iko ahụ. Ọkwa na ofu ihe anyị na-eme, anyị bidogwo na-eme ya. Nke ikpeta maazị anyị mere kịta nọ ndị ambasadọ football club ihe buru asọmpi nke ahụ. Nke a ga-emekwa kịta, a ga-eme ka ọ gbasaa bụ ibu ọfụma. Steeti ọbụla ji eme gịnị ya asụcha mpi na be ha ewepụta ndị ji eme ihe na steeti nke asụcha mpi na be ha ewepụta ndị ji eme ihe na anyị na-eme ihe ha na-eme. Ọ bụ na anyị na-eme ihe ha na-eme na ndị na-achị n'obodo a anyị na-asị ha unu bịa ka nene ihe anyị na-eme. Ndị nọ n'ọchịchị obodo a, maka na ịgwaghị eziokwu, anyị na ndị nọ n'ọchịchị n'obodo a anyị na-adị na mma. Ihe ha na-eme emechie agwa anyị bịa kiri ihe ha na-eme. Ihe ọ bụla anyị na-emekwa anyị agwa ha bịa kiri ihe anyị na-eme. Fụkwa na ụtọ ahụ dị be ha ka ọ dịkwa na be anyị. Kpatara Afrịka ji bụrụ ofu ihe. Anyị ekene gị onye isi oche. Achọrọ m ka m mara kedu mbọ ụnụ na-agba ndị Igbo na-agba dịka ọhaneze nke jikọtara Igbo iji na-akwado asụsụ Igbo ebe ụmụaka anyị nọ. Enwere ihe dịka ihibe ụlọ akwụkwọ ebe a ga na-akụziri ụmụ anyị, maka ọtụtụ ndị be anyị n'ebe a nụchara nwaanyị obodo nọrọ ebe ụmụaka na-eto a na-asụ oyibo. Achọrọ m ka mmadụ onwere mbọ ụnụ na-agba iji wee hụbu ụlọ akwụkwọ ma ebe nkụzi a ga-anọ wee na-akụziri ụmụazị anyị ka esi asụ asụsụ Igbo. Biko kọwala ndị be anyị na-ega. Nwanne nwoke, biko ihe dị na nke ahụ ịma na o so n'ihe na 2019 mbọsị anyị jere fụ king anwụrụ anwụ, King Zwelithini, His Majesty nke anwụrụ anwụ. Onye a nyere m mkpọrọ amụ ji. Ọ sịrị anyị na Afrịka bụ ofu. Ana ihe bụ na anyị eme bụ na anyị akaba ahụ ịfụ na ụmụazị anyị mee gịnị toro na nghọta gbasara ihe omenala ndị Afrịka. Anyị ọjọkwara ya sọ biko dododo ebe anyị si bịa mee gịnị tere aka na ọ ga-egosi anyị ana ebe anyị eme gịnị, ebe anyị arụba ma ụnụ akwụkwọ, rụba ma ụnụ ọgwụ. Ị mara mgbe gboo, ihe m na-agwa gị na mgbe gboo ndị mụrụ anyị adịghị eje n'ụlọ ọgwụ na onye ihe mebere ihe na akabiri akwụkwọ ndị mma maka ya akabiri akwụkwọ nye onye nwaanyị dị ime fecha anya aka n'afọ ọ gafere n'azụ na wee megịnị wee mụọ nwa. A yọchara ya okwutesị na a ga-emere anyị ha. Unufu na ọnwa na-agwa anyị His Majesty ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Amen. Onye isi oche, anyị ekene gị, mana otu ọnwụ nara anyị ma ndị Igbo ya bụ ndị ọhaneze a ga na-agbakwa mbọ tinye ọnụ na ya ma okwu fụ na ehibere ụlọ akwụkwọ ebe a ga na-akụziri ụmụazị anyị Igbo, maka na ọ bụ ihe dị mkpa ka ụmụazị amụ n'obodo ghara ịnara anyị n'iyi. Anyị ekene gị onye isi oche. Nke ọzọ dịkwa ka ibe ya, anyị chọrọ ka anyị mara o nwere ọtụtụ mgbe a na-enwebe ọgba aghara nke dị n'etiti ndị Igbo ka nsị ndị be anyị niile nọ n'obodo a na ndị obodo nke a na-akpọ xenophobia n'ọnụ oyibo. Achọrọ m ka m mara kedu ka mbọ ụnụ na-agba iji mee ka ya bụ ọgba aghara kwụsị iji wee na-abịnyụ ya ma ọkụ mgbe ọbụla ọkụ ha binyitere.
o nwere mbụ unu na-agba bụ nwa mbụ ndị ọha na eze ndị Igbo nwanne nwoke Tochukwu tupu m aza gị nke ahụ o nwere ihe ọzọ m chọrọ ka m gwa gị maka ịlụ ụlọ akwụkwọ. Ọ bụ na ịjụ ase ndị Idenna ndị Anambra Steeti Idenna nọ na Anambra Steeti o nwere mgbe ha kpọrọ oku emechiri donation ma launching ebe a yara ụlọ akwụkwọ. Ọha na eze kwadokwere ha mgbe ahụ. Ndị ọha na eze mgbe eriri na 2018 ekwuo maka ya kpatara eji achọ ana ebe eji eme gịnị arụ ụlọ akwụkwọ. N'oge na-adịrị anya Chineke ji enye anyị gịnị ana ebe anyị eme gịnị wee rụọ ụlọ akwụkwọ ebe ndị be anyị ji na-eme gịnị ya na-eje akwụkwọ amụrụ ihe. Ọ bụgo na ha adịghị eje n'ụlọ akwụkwọ ahụ agbasa ha na ibe ha gụsị akwụkwọ ruo na mgbede eje ebe ahụ na-amụrụ otu ndị be anyị si asụ na ndị be anyị si eme na abịazịa na ọgbaghara dị n'ihe na 2019 ahụ m gwa anyị jee na nke onye na-achị obodo a ndị obodo a na-anụ ihe ọ na-ekwu. Anyị jere ebe ahụ wee tọtue ya bụ ngịga wee kpaba nkata emechie ọsị anyị chelu na anyị na-eyi akpa nkata n'ime abalị ruo n'ime abalị ọgbọgbuzi anyị ebe ọkpọkpụrụ anyị atụtụ ya bụ ngịga ọsị anyị bikonu dododo ụmụ Afrịka na onye ọbụla na-asa ahụ mara onwe o ji akwa asa ahụ mara onwe ọ dịghị na mma anyị ma ime gịnị ịbịa na-emebi obodo anyị. Ọ dịghị na anyị ma ịdị na-eme gịnị ihe ya azụ ụmụazị anyị na-emebi sa anyị biko na ọ bụ na emechie nke ahụ na ya ma na-ekwu okwu obodo anụ ya na ya agwa ha su biko onye ọ na were mma ya tinye n'ọbọ na anyị bụ ofu anyị bụ ụmụnne anyị kenechie nye were ihe niile anyị ji ihe onyinye anyị ji wee nyechie nye wee nataba. Ọ mechikwa eme ya otu osikwu gwọcha ha okwu na ihe na onye ọbụla anụ ihe o kwuru ekenye ntị. So anyị gbara mbọ ọfụma ka anyị na-emekwa nke ahụ anyị na-eme. Anyị je onye dịka mụnwa mgbe anyị mere Christ the King onye ọbụla na-eje ụka mara ihe bụ Christ the King n'ụlọ ụka. Ndị ụlọ ụka nke nọ na mpaghara St. Peter emere m invite ejere m ebe ahụ ụka niile juru n'ọnụ uyoba ndị obodo a si ha biko na-egbuzi na nke unu gburu ozugbo na anyị bụ ofu mana ama egburu nwanne igbuo nwanne gị kedu uru iji eritie unu ụka juru n'ọnụ gbuchekwa ha yọcha ha ayịyọ okwu ngwa ha metara onye ọbụla esikwa ebe ahụ wee pụọ. Ma ndị na-ekupụta nwa ebe m jere ebe ahụ yọọ ndị ahụ mere ihe na ebe m jere ma n'ụlọ ụka na-ayọ ha ayọ na-ayọ onye ọbụla ayọ ma ndị be anyị ma ndị obodo ka anyị dị n'ofu ka anyị na-aga n'iru. Anyị na-agba mbọ ọfụma ya na-agba mbọ ọfụma ịfụ na anyị nwa kwụsịrị ọgbaghara ahụ ndị oyibo na-akpọ xenophobia. Anyị ekene gị ndị be anyị nekwa anya o nwere ọtụtụ ihe ndị Igbo na-ekwube si na ọkwa n'ihe na-ebe ede ji ebe nwe inepụ anya ndị obodo nwere ihe na-alụtụ aka. Kedu mbọ unu na-agba iji mee ka ndị be anyị na-akpa ụmụ agwa muchi dị iche iche ụmụ agwa muchi na-eme kpanyite iwe ndị obodo? Kedu mbọ unu na-agba iji mee ebe ka ha wepụ ya bụ aka enwe n'ofe tupu ọ hụrụ aka mmadụ? So kedu mbọ unu na-agba bụ ndị ọha na eze ndị Igbo iji wee mee ka ndị be anyị wepụ aka na ụmụ agwa dị iche iche na-ebute ihe nsogbu a? Daalụ nwanne nwoke, ọ dị ka ajụjụ jụrụ mba anyị na-agba bụ a sị na ebunye gị nri inye nri ahụ ebunyere gị ya ama ma o si ede ya ma ọ nọdụ ya. Ndị na-anya na this HTV onye be anyị nwee ndị obodo a na-afụ na na ezigbo ihe ji apụta from Jerusalem, from Nazareth. Ụdị ya nwere ike ịpụta from ebe anyị si bịa. Ewere mmadụ na anyị abụghị ndị a na-asị ewu n'ebe na-akụ na-eme ihe sọrọ ha. O nwere ndị be anyị n'ebe a
professionals ndị ma medical doctors ma ndị na-akụzi na universities ma ndị ịbịazịa na professional business people nọ n'obodo a agụbara gị ya aga ofu ka ya aga ịbọ ka ya aga ịtọ ọ from a na-eme ụdị ha ndị obodo a wee mara na ndị fụrụ abụrụkwanye ndị a na-eweje asị ya ọ bụrụ ndị a na-ewejere ọnụ ndị efu nwere ebe a si pụta ayọ m ndị be anyị ebido from ihe nsogbu anyị bidoro na-ama ihe na anyị ebido ma nke anyị ha eme ịwaji nke anyị awa ndị be anyị nwere ihe a na-eme dịka onunwa nọ n'iru ọgụ ebe a na-eme onyonyo ị na-enye awọdụ ị makwana ka m gwa gị mba anyị gbara metara na matrik nne mmadụ ya banye mahadum n'obodo a university matrik ndị obodo a na-akpọ matrik ndị ebe esi bịa na-akpọ WAEC onye be anyị bụrụ onye izizi amadi a na-akpọ dinka onye be anyị onye Igbo mgbe a na-enye onyinye a na-enye ma ndị isi ndị obodo a na-enye ihe ka anyị chọrọ ịdị na-anụ ụdị ihe ka anyị chọrọ ịdị na-anụ n'obodo a ịmakwụrụ mmadụ dịcha ndụ o nwere ihe eji lote ya ndụ eduru emeginu o nweghị isi mbọ anyị ji na-agba bụ ihe anyị eme ka a na-anụ afọ ụmụazị anyị ka ụdị afọ anyị tara ka ụmụaka anyị ghara ime gịnị ịta n'ụdị afọ ahụ Chineke na-anụ ekpere anyị na-ewepụta ndị dịka ununwa na-ewepụta ndị nọ n'iru ọgụ na-ewepụta ndị na-aga n'iru ije na ma UKZN universities ụmụaka be anyị bụ lecturers baja dị n'ala ije na ụlọọgwụ nke a na-akpọ King Edward ndị be anyị n'ebe ahụ bụ ndị medical doctors baja dị n'ala ije na ụlọọgwụ nke a na-akpọ Edenton ndị be anyị n'ebe ahụ bụ medical doctors and nurses bụ eja dị n'ala ndị be anyị a na-ekiri ekene dị Chineke na ndị ụmụ Igbo na-ekiri anyị ekene gị onye isi oche ekene gị nkọwa gị bụ na ndị be anyị na-etinyekwa aka n'ihe ọma dị iche iche mana achọrọ m ka itinyekwa aka na ya ma okwu kedu ihe a ga-eme iji wee kwụsị ọtụtụ ndị be anyị na-etinye aka n'ihe ọjọọ o nwere mbọ ụnụ na-agba maọbụ ihe ụnụ wepụtara ihe dịka ihe ọpịpịa a ga-apịa onye ọbụla tinyere aka n'ihe ọjọọ ọ na-etinye aka n'ihe ọjọọ na-emebi afa ndị Igbo too ya ka m chọrọ ka m mara kedu ihe ụnụ na-eme iji wee mee ka onye ọbụla tinyere aka n'ihe ọjọọ kedu ihe a ga-eme ka ya bụ osepụ aka enwe n'ofe tupu ọ họrọ aka mmadụ ekene gị onye isi nwanne m nwoke ịma na ibe na-akwụkwọ nsọ Kraịst kiritere n'ọnwụ taata ọrụ eziokwu adị ibe na-akwụkwọ nsọ na-eme ka anyị marụ na amongst 12 Judas ya nọ ebe ahụ o nwere ka mmadụ ga-esi wee mụchaa ụmụaka ka ha niile bụrụ ihe niile dị gị n'obi o ji nweta nke ya na-eme omume isikwa ọ bụ taa ka ndị be anyị si eme ka onye a ga-esi wee ọ n'ikwu na ka o si eme omume a ka ọ bụ na ọnyanwa ọ bụrụ otu Chineke si ke ụwa ihe ọma ndị be anyị na-eme n'obodo a karịrị ndị ahụ na-eme ajọ ihe ahụ ekpere anyị na-ayọ Chineke na-ayọ ana Igbo ihe ọma ndị be anyị na-eme n'obodo a ịkwalite ma obodo a enu ma asụba anyị enu ma ebe anyị si ebe enu karịrị eji ome ajụjụ ịpịa ụtarị dị n'aka Chukwu nwanne gị ma nwa gị mebere agha na-eme omume na-adịghị agha ihe eji eme ebu isekpụrụ ana ya n'aka Chineke ọmata aka onwee mgbanwe e nweziri practical punishment nke a na-akpọ na ọ bụ na nwa gị mee ihe na iwere ịkabere ụtarị wee pịa anya onye ọbụla na-eme ihe ọ na-eme na-achụta ego na ndị ọha na eze eguzogwo ndị eguzoro tụrụ Nigerian gọọmenti na-ebe a imebe nke anyị achọghọ eme gị ebunegbe anyị ebunegbe anyị jee ebe anyị wee zuru ike ma ijee ebe ọzọ dịka ọfọ anyị gara mgbe a na-eme na egbe beru ugo beru
nke so nwanne ya ebe na ya gosi ebe ọzọ ebe ọ ga-ebe mmadụ anyị adịghị egbu onwe anyị asị onye nke ahụ ya ji ebe ọzọ wee belu onye bụ mgbe anyị na-agba na mmadụ mmefee akụziere ya ma ọ pịa anyị ụtarị. onye isi oche anyị ekene gị okwu gị amaka masị m ka m kpọbatakwa okwu anụnwa nke dị m n'obi nna achọ ka m tụgharịkwa n'ihe a na-ekwu achọrọ m ka m mara ndị be anyị nọ ebe a na-anụ nwaanyị ma ndị na-anụ ndị obodo ma ndị na-anụ ndị na be anyị o nwere otu jikọtara ụmụ nwaanyị ndị be anyị na n'obodo a o nwere otu jikọtara ha ọnụ iji wee mee ka ha na-esokwa n'usoro Igbo because ana m afụ na ọ na-adị ka sị na ụmụ nwoke bụ ndị na-enwebe otu dị iche iche ụmụ nwaanyị nkwado otu jikọtara ha ka onye bịa ọ na-eme ka osisi ya biko kọwara anyị. Ọ bụrụ na okwu ga-amaka na mbụ di na nwunye alụmdi na nwunye dị n'aka Chukwu ebe ị sịrị fụ onye ọjọọ daba gịnị ya ime gịnị ịnụrụ onye ahụ mana akwụkwọ nsọ sịrị anyị na sikaba ahụ ma ọ bụ na o yekwa anyị onye ọ na-eme gịnị na a na-agbụrụ ya jee nọ nwaanyị ma ọ bụ na onye zie nsogbu ebe ahụ iso nụta nwaanyị ime gịnị isetinye nso n'ebe ụmụnne gị nọ tinye n'ebe ndị be anyị na-akụziri omenala na-akụziri omenala na-akụziri omenala na-akụziri omenala ịmakwa na obodo a anyị nọ ọ bụ na mmadụ nwụọ a na-eni mmadụ ụmụ nwaanyị adịghị eyi ọpante eji ebe ahụ ma ndị obodo a adịghị eyi ọpante eji ebe a na-eyi mmadụ na be anyị n'ụka ndị na-eje ụka ụmụ nwaanyị adịghị eyi ọpante eje ụka iyiri ọpante eje ụka ha menye gị oriri ụkọchukwu na-akọ ụka menye gị oriri nsọ ụmụ ihe a bụ ihe ha ji eweziga n'akụ na-edozi ya ka ụmụaka ha wee na-afụ akwadobe ụka ọ bụ nne nwunye gị mara akwa yiri ụdị akwa iyi ụmụaka gị yikwenu nke ha mbọsị ọzọ a ga-asị mọmi dadi na anya alaiki akwa ahụ imere ha na ka igoro ha ụdị nke ahụ na ụdị nke ahụ yiri mbọsị ahụ ka ha chara na-eyi so e nwere ụzọ na-emo na ya na-eme gịnị a ga-eji na-akpọlite asụsụ anyị na omenala anyị ebe ọ bụla anyị nọkwana ma ndị be anyị nọ na Amerịka ma ndị nọ Kanada ma ndị nọ UK a na-anọkọta na o nwere summit anyị eje na Amerịka akadị ihe nsogbu gbamara ihe coronavirus a ịtago ama m ka esi asị ya na oyibo ka asị ya na Igbo mana ọya na-egbu mmadụ ọya na-egbu atụ aka so anyị kara ije na that conference ahụ mana maybe the next time ọ bụ na anyị na ha atụ n'anya ma ọ ya bụ na Japan ka ọ na America ka anyị ga-eje nke ahụ okenekwe ngị maazị kene ngị amụ ihe ọzọ nchọ ka anyị nebakwa anya n'ime ị na-anya enwere otu ọzọ bụkwa otu jikọtara ụmụ Igbo nke a na-akpọ IPOB achọrọ m ka m mara ọha na eze ndị Igbo ha na-agbakọta ọnụ ha na-akwado nzọrọ nnwere onwe nke ndị IPOB na-azọ ofu ihe a ofu ala ha ji ndị kwuru okwu si na ofu ala ha ji ka anyị na-achụrụ efi achọrọ m ka ị kọwara anyị ọha na eze ndị Igbo na ndị otu jikọtara Igbo a na-akpọ IPOB ofu ihe biko kọwara anyị ka anyị ghọta. na-eme nwanne nwoke bụ Tochukwu ụnụ mana ụnụ bụ ndị edemede na ndị agụmagụ ihe ọzọ m chọọ ka m so bifo m bịa na nke ahụ ikwuru okwu ma ụmụ nwaanyị anyị ma nwere otu jikọtara ha niile aza m na-aza gị bụ otu jikọta bịa ha bụ na ịbịa n'Enugu steeti a na-eme mmechi arọ ya afụ ụmụ nwaanyị anyị ịbịa na Abia steeti otu a ka ọ dị ịbịa na Anambra steeti otu a ka ọ dị ịbịa na Ebonyi otu a ka ọ dị a na-erizi ji ịbịazi ebe ahụ mpịta ekwere onye ọbụla megịnụ etinye mmọnwụ otu o si emenwu wee pụtabazi ya ọ bụ na ji nke anyị riri na ndị agwata mmọnwụ echi ndị agwata tiri ọ ka na-akpọtụ na mba niile so azịza m na-aza gị bụ enwere otu bụ ụmụ nwaanyị jikọtara anyị mana a na-ebidogoro n'ụlọ mmanụ ma na-apụta n'ezi nke ahụ adịba nke ọzọ na-ajụ maka IPOB
ọ kụrụ na akarị onye kụrụ ya mba. IPOB bụ ụmụaka anyị, ụmụaka pressure group na-asị ka ọ dịrị ndị Igbo mma. Anyị kwadoro ihe a na-eme, mana dịka okenye na ihe na-ayọ ezichi oke na-ayọ Chineke kere ụmụ Igbo ka ọ ghara imene gịnị, ka ọ ghara ịdị n'otu aghara aka. Na mgbe a nụrụ ọgụ, mgbe Odumegwu Ojukwu ha nụrụ ọgụ, o wute ihe a na-eme ihe a na-eme, anụchara ọgụ kwafuo ọbara. Ọtụtụ ụmụnne anyị nwụrụ n'agha, ịlụta ekịta ọ na-agbado anyị obi. Anyị achọghị ụdị nke ahụ. Onye ka a na-agbaziri ụmụaka anyị onu, ndị na-eme ndị IPOB ka ọ ghara ịbara n'ọgụ. Ị na-anya ije na Port Harcourt mana Lagos, mgbe ahụ ndị Igbo bụ ndị nọ na forefront eji enweta ego. Abandoned property enwecha na Port Harcourt, ọ ndị Igbo nwee. Ebe ọ bụ na asịrị ndị mmadụ naba, nwanne m nwoke ndịbudo anya ọ bụ na asị ndị mmadụ naba, na ụfọdụ ndị be anyị nọ n'ugwu Hausa anago n'ala Igbo, ụfọdụ nọ n'Enugu gochaa ana rụcha kọmpani, ụfọdụ na Anambra gochaa ana rụcha kọmpani, ụfọdụ nọ Ebonyi steeti, ụfọdụ n'Imo steeti. Nwanne nwoke arụbazi ọgụ ahụ ebe ka anyị agbaga. Ike a niile anyị keru, ego a niile ndị be anyị nwetara n'ugwu Hausa ọ nakwa anyị n'iyi. A na-ekwukwu abandoned property, nke ahụ megide anakwa anyị n'iyi. Ọ dịghị mma, ọ ga-adịrọ mma. Onye fụrụ ọgụ ya agwa gị na ọ ga-adịrọ mma. A ka na-ayọ ndị IPOB ka ejiri nwayọọ, ka ejiri nwayọọ. Ụwa niile anụgo mkpa anyị na-eti. Chineke nọ n'eluigwe anụgo mkpa anyị na-eti. Ọmata aka Chineke were aka wee dozie ya bụ ọnọdụ. Anyị ekene gị n'isi oche. Nkọwa gị bụ na unu na-akwado ha, unu na-akwado ha n'ụdị dị iche, na-abụghị na unu na-apụta ị na-esonye ha na ị na-azọ ya ma ije na ị na-azọta ya ma nwere onwe nke ha na-azọ. Achọrọ m ka ị kọwatara anyị ọfụma, because o nwere ka isi wee kwuo ya m okwu. Unu na ha na-agbanye n'ofu ụgbọ ka bụ na unu nọ asị ndị nna na-enekwata anya, ka ị kọwatara anyị ụmụ Igbo ka ha ghọta ebe unu nọ, because ihe a na-ebutebe nnukwute nsogbu n'etiti ndị Igbo. Ụfọdụ na-asị ọhaneze ndị Igbo ekwenye na IPOB, ụfọdụ sị na IPOB ekwenye na ọhaneze ndị Igbo. So achọrọ m ka ị kọwata ọ bụ ofu ihe jikọtara otu a na-abụ ọnụ. Nwanne m nwoke, ịma na ihe a na-ekwu maka IPOB ọ mụ na gị, onye ọbụla nwụrụ ara nne, mana onweghị onye ya atinye unu n'ọnụ ọgbụfuo ya. Ọ eziokwu. IPOB na ọhaneze, IPOB nọ n'ụkpụrụ anyị ma mụrụ IPOB. A na-ejere anyị ozi, anyị niile na-arụkọ ọrụ ọfụma, anyị niile so. Ha mebe nke ha na-adịrọ mma, anyị agwa ha, kpọọ ha, ize nwa gị ozi. A sị na onye ze nwa ozi na o ji ụkwụ agbawa mgbo. Ọ dị eziokwu. Ezie ha ozi eziri ha, emebe nke anyị achọghọ, anyị asị onye unu natagwodonu. Ihe anyị achọghọ, anyị na-ayọ Chineke bụ na ọ ga-adịghọ mma. Obodo ọbụla nụrụ ọgụ ada esi ebe ahụ apụta. So bụ nkọwa gị bụ na unu na-akwado ha mana unu achọghọ ọgbaghara. Anyị achọghọ ọgụ. Unu na-akwado nzọta onwe, nwere onwe, mana achọghọ ọgbaghara. Anyị achọghọ ọgbaghara dị iche na ọgụ. Ihe ọbụla family ije, mana family ọbụla a na-enwe ọgbaghara, mana ebe unu nzukọ a na-enwe ọgbaghara, mana unu ụka a na-enwe ọgbaghara, mana ọgụ dị iche na ọgbaghara. Kọwatara ụmụ Igbo ihe anyị achọrọ ọgbaghara na ọgụ. Bịa nwanne nwoke, ọgbaghara onweghị ebe ọbụla a na-eme ihe ọma na-apụta adịghị enwe ọgbaghara, anọkọta enwe ọgbaghara. Mana ọgụ bụ onye ọbụla amịta egbe, mma na egbe, egbube mmadụ. Otu ka ọ dị. Jeso nke anyị na-eso mere ka anyị mara na ọgba egbe na-ara na egbe, ogbu mma na-ara na mma. Si biko dododo na anyị achọghị ọgụ. Ọgbaghara bịa na ọgbaghara bụ nke anyị emerigoro nke ahụ, mana ọgụ bụ nke anyị achọghọ. Sham anyị achọrọ ọgụ. Ka afọ niile anyị tara, ụmụaka anyị tara ka ọ ghara ịna na anyị n'iyi. Ọgụ bidokwa, ihe a na-awụ na ọgụ ebido na
ndị na-ebe a anami ụfọdụ naba Canada ụfọdụ naba Amerịka ụfọdụ Amerịka ka ezi ndị ahụ ji ejebe n'ala Igbo wee dozibe ala Igbo ana m enere na onyonyo ofu na Obianọ obere oge emepe airport na Anambra steeti cargo airport oye ebe ngwa agha ga-esi wee na-abata n'ala Igbo obere oge emepe nke ndị Enugu onye Igbo fechara ije ịda na ihe na ị na-abeghị ọ bụrụ na anyị nwa jee arụghị onwe anyị ụka nwanne nwoke jee mebibi ihe ahụ eji akpata akpasi ya abụọ ọgaranya mba o nyekwa anyị nsogbu the number of years anyị tara afụfụ wee nwetacha ego a niile anọkọta ikunye jee gafee onye Chineke ama agbaghara anyị ada Igbo ama agbaghara anyị ka anyị ji nwayọọ na-ewu nya bụ okwu na-atinye ọnụ ebe ahụ Chineke ga-eme ihe o ji bụ Chukwu wee doziri anyị ihe na Biafra eme gịnị enwere onwe ọbụba otu Chineke si chọọ ime detin Biafra eme gịnị enwere onwe ọkwa ihe na-eso okwu bụ na mụ na gị nweta ọjị a gbara ịbụọ iwere ofu ma were ofu ọ dịghọ mma mụnwa ọ dịghọ mma ọkwa ihe na-eso okwu ọ bụ na ihe niile anyị na-enweta na ọ na-agbazu onye ọbụla nwanne m nwoke nsogbu akara edu ụmụnna nwezuo akụ na iwe ana ịghọtago so onye bụ ihe dị na-eme n'ebe anyị nọ ebe a mụrụ anyị ekene gị onye isi oche ma ọ nwekwara ihe ọzọ nchọ ka m jụọ gị bụ ihe gbasara ndị otu nke ndị a na-akpọ Nikasa bụ otu jikọtara ndị be anyị niile bụ ndị ma ndị Igbo ma ndị Yoruba ndị ofe mmana ma ndị ọzọ achọrọ m ịma ndị ọha na eze a na-enwe mmekọrịta na ndị otu a ha na ndị otu a na-enwe mmekọrịta n'obodo anyị nọ n'ime ya my brother ịma na nwoke ọbụla mmadụ ọbụla nwere ebe o si pụta ụwa ndị Jesus Christ of Nazareth o si from Nazareth wee pụta ọrụ eziokwu adị n'anya na the history of Nazareth ejiri ego family ejiri ego mana Chineke si na ọ ga-esi ebe ahụ wee pụta Nikasa na ọha na eze yes anyị na ndị Nikasa na-emekọrịta mụnwa na ebe a bụgodo na-agbarụ ndị ọha na eze boy mụnwa bụ a member of board of trustee na Nikasa ihe niile a na-eme a na-agbaziri ha ọ pụtaghọ na m amahọ na ndị ugwu adịghị obodo oyibo ọ pụtaghọ na m amahọ na ndị na-eme commercial business na ndị na-eme business inye m ego nye gị ihe nwa nwere n'ahịa na inye m ego nye gị ọnya business ọ pụtaghọ na m amarọ n'ọsọ ndị Igbo na-eme ihe ahụ mana anyị na-ekwu okwu ahụ na Nikasa ihe niile anaghị emebi n'ọ ndị Igbo nwere ihe ahụ anyị na ọha na eze na ndị Nikasa na-arụkọ ọnụ and na-ayọkwa ndị ọ dịka mbọsị His Excellency Malik bịara ebe a this new consular bịara ebe a ọ bụ na anyị nwere ohere na enyere m ohere ka m kwuo otu o si dị m azụ onye isi ndị ọha na eze aka m ịyọ His Excellency o ji enye anyị time ka anyị kọrọ otu o si dị anyị n'obi ọkwa na anyị nwa bụ ya bụ nkọ ahụ na anyị do anyị ana anyị ma ebe o si anyị do anyị anyị agụ otu o ga-esi wee na-ejere anyị ije ka ọnọdụ anyị n'obodo a ka ọ dị mfe maka na anyị nwere na n'obodo a o tekwara aka nwanne nwoke be anyị adịghị mma obodo a adịghị mma ebe ka anyị ga-agbaga anyị nakwa n'aka Chineke so anyị na ndị Nikasa na-emekọ ọnụ na-arụkọ ọfụma and na-ayọkwa Chineke nna ka ndị ewe anyị azụ nwanne ha ịfụ na onye ugwu fụgị na onyobe gị enyi onye ofe mmanụ fụgị na onyobe gị enyi mana ihe bịara na Naịjirịa na-ejizi onye ọbụla ahụ ọbụla ọsịsa ndị Igbo onye ukwu na onye nta ọ bụrụ ọsịsa ndị Igbo ọ na-ejizi onye ọbụla ahụ
ma ndị odudu echibugo okwu odudu wa na odudu nọ n'aka Chineke efu na ndị Biafra nọ n'aka Chineke so anyị na-ehe n'onwe anyị n'anya ihe Ojukwu gwara ndị Igbo na good morning mana emechaa na eziokwu ji eme gịnị na ọ ya afụta iwe ekene gị mgbe ị na-ekwu okwu na mbido ị na-agụsịsị ndị bụ ndị so wee bido ya bụ ọhaneze ndị Igbo achọrọ maka njụọ na ndị a niile gosisiri afa ha ka nọkwa na ọhaneze ndị ha ka na-akwadokwe ha ka nọkwa asị ide ji ya mụ ọhaneze ndị Igbo ka ha arapụgo nwanne m nwoke ịma na mgbe ọbụla Chineke megide ịbịa na patron bịa na national leadership na onwe ihe a na-akpọ life member ndị ahụ nọ Chief Ben Okoli Sky ọ nọ Chief Victor Okebugwu Okosi na-abịa ọ nọ Chief Igwe Emmanuel Gịnịka Igwe Agbogide 1 na KZN ọ nọ Chief Emeka Ndiomaluke Anyanwụ na Akweze ọ nọ Odu Chief Patrick Chigbo Ọhamadike ọ nọ Cherif Mustafa Mr. Obiano ọ nọ Darlington Mbọgụ Engineer Darlington Mbọgụ ọ nọ Ikeọha Martin ọ nọ ndị a niile m na-agwa gị nọcha Christian Nnaluo Agbadi ọ nọ ndị a niile m na-akọ gị ha niile nọcha enọcha amara ihe eme ha Nwakibe Collins Akwatu Egwu ndị a niile nọcha agbanyere agbị ọhaneze kịta gbanyere agbị a na-ayọchikwa Chineke na aya na-abawanye anyị ekene gị achọrọ m biko ọzọ ka ị kọwara ndị be anyị kedu ụbọchị unu na-eji enwe nzukọ maka ndị be anyị ndị na-enene ihe onyonyo anyị na-eme ha ji achọkwa ka ha mara kedu mgbe unu na-eji anọkọta enwe nzukọ n'izu maọbụ n'afọ maọbụ n'ọnwa ka ị kọwara anyị ka ndị be anyị mebi ndị abatabere achọrọ ịbata ka ha mara ka ha nwee ike ịbịa ya bụ nzukọ ndị ọhaneze ndị Igbo dịka ọnọdụ anyị ọgbakọ anyị si adị ọ na-abụ ofu n'ọnwa okay second Tuesday of every month second Tuesday of every month okay yeah second Tuesday of every month okay anyị ekene gị onye isi oche dịka esi wee nụ n'ọnụ mmiri okwu gị ị na-arụsi ọrụ ike ya bụ ọhaneze ndị Igbo onye isi oche nke emere gị bụ efate onye mere ya ma ife ma ihe o mere na ya bụ nke iji ekwu onye ha akọ gị nwanne m nwoke ekene m gị achọrọ m ka m marakwa biko nke ikpeazụ a kedu ka aha one ka ị nọgoro n'oche onye isi oche nke ndị ọhaneze ndị Igbo na Durban aha one nwanne m nwoke ịma na unu na-asụ oyibo anyị amaghị asụ oyibo anyị amaghị ihe mma na abịa n'oche hazi onye na-enetere ndị Igbo niile na-agbara ha odibo na-agbara ha bọyị arụ ịtọ anọọra m ebe a na arụ ịtọ azụ onye nnekweta azụ onye ozi ekenekwe gị achọrọ m ihe anyị na-eme na-aga nke ọma achọrọ m ịma n'ime afọ atọ anyị nọgoro kedu ihe bụ ihe iju anya ma ọ bụ ihe nsogbu nke ifugoro n'ime afọ atọ a n'ime ọrụ ị na-alụ maka ịma na ebe ọbụla a na-eje a na-enwe ihe iju anya nwekwa ihe bụ uru kedu ihe bụ ihe iju anya bụ ihe ndị na-amaghị aka n'ịlụ ọrụ a na-alụsi ike nwee ike ịkọwara anyị bụ n'ụmụ Igbo nwanne m nwoke ọ dịkwa ka di na nwunye a na-enwe nsogbu a na-enwe any organization mana ịma na ọ na-esi ike ikpokọ Igbo ọnụ ọ na-esi ike ikpokọ ụmụ Igbo ọnụ ịkpọta onye nke a kpọta onye nke a na-akpọta onye nke a na-akpọta onye nke a ọ na-esi ike mana Chineke emegwa amara
na ana ha abịa nwayọ nwayọ na-abịa nwayọ nwayọ na-abịa nwayọ nwayọ obi ma na-eme gịnị a na-agbatu na-agbatu ọ bụrụ na ọ mgbe ebidoro ihe a izizi n'ịgwaghị eziokwu a sị m otu a ka a ga-esi wee jee menya bụ ihe ma otu a ka a ga-esi wee menya bụ ihe ma Chineke mere amara megide otu o si megide a na-akpọ ha na-abịa a na-akpọ ha na-agbọ so ihe izizi bụ ịkpọ ndị be anyị siri ike ọ bụrụ na ndị be anyị siri ike mana ụdị ebe anyị nọ n'ụdị ihe a na-eme gịnị enweta ego nri onye na-akpọ kịta nwere ike si oke na o nwere onye na-echi ya ebe ọ na-eche ebe ọ bụ onye nke a ojebe na o nwere ebe na-echi ya ebe ọ na-eche so ọ bụrụ na Igbo amaka ndị Igbo amaka anyị ekene gị onye isi oche achọrọ m ịmakwa na nke ikpeazụ o nwere ụtụ a na-atụ bụ ndị ọha na eze ndị Igbo nke a na-ewena na be anyị BBC mmiri enwere ụtụ ndị Igbo na-atụ bụ ndị ọha na eze na-atụ ewena n'isi mmiri ebe ịgwa m na ndị ọha na eze na ebe a na ndị nọ na be anyị na-erikọta na-emekọta enwere ụtụ a na-atụ atụcha ewena izu wee so na ngalaba nke dị na be anyị nwanne nwoke ụtụ a na-atụ ọ dị ka the gospels a na-epreach the gospel a na-epreach bụ na ife eziokwu ikwu eziokwu ife eziokwu igwe nwanne gị eziokwu ife eziokwu ije gwa ndị Ebonyi ife eziokwu ije gwa ndị Abia steeti ife eziokwu ije gwa ndị Enugu steeti ụtụ aka ga-esi wee na-agagharị like apostles na-agbasa ya bụ ozi na onye nweta akụrụ ụlọ okwesị ebe o si bịa ndị na-eme ihe ahụ na-eme ndị ahụ na-eme ihe ahụ na-eme ka obi daa na-ada anyị ma o nwere otu a na-akpọ ndị ndị peace ebidogo kịta mgbe ọbụla ha jere be anyị ebe si bịa ha ego ana mgbe ọbụla eje be anyị eje fụ ndị megịrị ndị nọ n'ụlọ ọgwụ gwa ha ụgwọ hospital bill mgbe ọbụla eme ihe na-eje go property ọ ndị peace ahụ na-eme ihe ahụ o nkwere ndị nzukọ ndị ọzọ na-eme ya mana ndị ka epụtachara iche ọfụma bụ ndị peace ahụ anyị nwa bụ ndị na-elekọta anya na-elekọta ọha na eze obi dị anyị mma because ọ bụ na ihe niile anyị na-eme nọ erie ofu edebe ofu maka be anyị erie ofu edebe ofu maka be anyị nsogbu dị na ọ bụ na nsogbu abịaba na o nwere otu a ga-esi wee wepụta ihe kwadebe ndị be anyị mmadụ na-asị ka nsogbu bịa mba mara nwoke ara agbara nsogbu ọsọ ị ya akwụrụ ka onye bụ nsogbu ọ bụ na onwe otu o si debe na gịnị ya eme o yi enwe ihe ebe a ga-esi wee tinye aka wee were na-akwado ndị be anyị bụ ndị Igbo wee fụ na ndị be anyị pụtara na nsogbu ahụ nọ ekene gị abịazie n'obodo nke anyị nọ n'ime ya enwere ọtụtụ ndị ụwa na-atụ n'ọnụ o nwere ihe unu na-eme iji wee na-enyere dịka ụmụaka na-enwe nne na nna ndị ụwa na-atụ n'ọnụ bụ ndị obodo o nwere mbọ enyemaka ndị ọha na eze na-eme mebi n'afọ maọbụ n'ọnwa iji wee na-eje eme ka ha bụ ụmụaka fichaa ha anya mmiri ajụjụ jụrụ amaka o nwere ịma na dịka ebe anyị nọ o nwere ndị a na-akwụrụ ụgwọ akwụkwọ ụfọdụ na-akwụrụ ndị ahụ ụgwọ akwụkwọ si ekwu n'afọ ha na ọ dị n'aka Chukwu ngozi si n'aka Chukwu abịa o nwere ụmụ nwaanyị ajadu a na-akwụrụ ụgwọ ụlọ ụfọdụ na-akwụ ụgwọ ụlọ ahụ si gịnị ekwu n'afọ ha ihe a niile bụ ihe ndị ọha na eze na-eme gịnị na-ezukọ na-eme anọkọta ebupụta nri ndị onwere ndị Igbo na-akpọ palliative ine anya na rekọdụ ndị Nikasa ihe niile wetara ego ebe ahụ 90% bụ ndị Igbo mana ọ gara nke ọma ọ gara ọfụma a na-ekenekwe nwanne ya nwoke nọ n'isi Nikasa ahụ Badlomi Ezeagụlụ the premier a na-ekenekwe na mbọ ọ na-agba ndị a niile na-emechi ihe niile ha na-eme ihe na ma ndị ọgbasa ahụ ozi bụ kere nwanne ya nwoke nke bụ Ekene Aniagụ ma Pastor Julius ma Pastor Osmond ndị niile na-eme ihe Nikasa ahụ bụkwa an umbrella of ọhaneze ahụ na anyị nwa na-eme gịnị na-epuchi ha na-eme ọ na-aga n'iru anyị na-akwado ndị be anyị
onye nwee nsogbu akwado ụfọdụ n'ime anyị nọtụgburu obodo a aka jikwa ego ịnọkọta ife onye nọ na-aga na-enwe ihe ọ na-eme ịkpọrọ ya sị ya bịa fichebere ya nke a mebere ya nke a na-aga n'iru obere oge onye ahụ eme gịnị etolite. Anyị ekene gị isi oche ndị ọhaneze ndị Igbo nke dị na Durban, South Africa. Anyị ekene unu, asị m unu jidenugu unu ji ọlụ unu na-alụ amaka n'ebe a ka anyị ga-eweta ya n'isi jedebe n'ụbọchị nke taa. Ndị Igbo, asị m unu onye aṅụ na nkwụ na ngwa na-abịa ebe a ka ọkụ nyụrụ na nke ụbọchị taa. N'izu ụka ọzọ anyị ga-ewetakwara unu ihe onyonyo nke si na HTV ngalaba Durban. Afa m bụkwa Maazị Tobechukwu n'ihe onyonyo ihe omume nke anyị na-akpọ Igbo bụ ugo, maka na ndị Igbo bụ ugo. Ekerekwe m unu ndị be anyị biko ya bụ ihe riri nni lachakwa ofe ka o mesịa ndị be anyị. Anyị ekene unu ndewo maazị. Ndewo. Ana m ekenekwa eji m ohere a na-ekene Maazị Tochukwu. Unu jisi ike ọ ihe ga-eji wee mara ndị Igbo. Onye na-eche otu isi dị anyị ama na nwa ọgaranya ka ịbụ ụta ka nwa ọgaranya si adị. Na-ekenekwa ndị HTV all the crew members ma ebe ha si eweta ego. Na-ekenekwa ndị na-akwado ha. Mma anyọ ndị be anyị bụ ndị ọhaneze kịta ebizicha meeting ka na-akwado ụdị atụmatụ a. O yenye aka ka ụwa niile na-ama ndị Igbo bụ. O yenye aka ka ọ na-eficha anya mmiri na ihe anyị asị na anyị mere ma ya dị eme. Ana m ekene unu niile na-asị unu jidesiche na unu ji ike. Asịkwana ka ojunwa ya dị emerụ arụ. Ọ ya dịrị anyị niile mma, dịrị Igbo niile mma. In Jesus' name. Amen. Ụmụ Igbo ekene m unu, ọhaneze ndị Igbo ekenekwa m unu. Udo onye isi oche unu ga-amaka ọdụ anyị nọrọ today. Onye ọ na-afụgo ka o si wee dị ụmụ Igbo ama na onye ọnụ mụtara ihe mbụ ma ọ bụ abụọ n'ihe gbasara ọhaneze ndị Igbo na mbọ ha na-agba iji wee kwado omenala Igbo n'ala South Africa. Anyị ekene unu ọzọ mụ na ndị otu m ndị HTV si unu biko jidenụ ka unu ji ọ ga-adị n'izu ụka ọzọ ka emesịanụ ndị be anyị. In this age and times comes great ideas, sweet memories, new techniques, untold stories about Africa and the world at large. Guess what? The new age brings on board a brand name in broadcasting technology. Introducing Age Television. At Age Television, we serve you with professionalism in news and event coverage, live streaming, documentaries, artist management, video and photography, social media management, and lots more. For inquiries, call us on +27 061 773 9628 or 027 064 543 0136. You can also send us WhatsApp messages on 078 229 4593. YouTube HTV/Durban. Tweet us at HTV Durban. Facebook at HTV Durban. Instagram at HTV.Durban. Email us at htvdurban@gmail.com. Visit our website on www.htv.co.za. Age Television, celebrating the uncelebrated.